that they were threatening Igbo Muslims. Someone even came out and said there is no one single Igbo that is a real Muslim, because due to what he's saying is that those people who are saying they are Muslim, they were fake Igbos, or they were paid to do that. I was shocked when I saw that. I was shocked. I was traumatized. How can you be telling people all this while the Nigerian people have been witnessing and seeing and Igbo people reciting Quran, preaching? Let me tell you something. Right now here, I have somebody who has been preaching since when I was a kid. He taught my mates. I'm sending this message to some people. They know whom I'm sending this message to. Please, I would like to invite our teacher, Malam Haruna Eze. Malam Haruna Eze, please. I would like to. Malam Haruna Eze. You know. Malam Haruna Eze, he's our teacher. He had been preaching since when we are young, small kids. While people are saying that there is no Igbo Muslims. When I saw that post, I was concordite. How can a man in Nigeria, someone who lives in Nigeria, who had been, I think, going around, I think, let me just think, from which state to which state should I call this? No, let me just say the whole nation. The whole nation. Yeah. There is no one single state where you cannot find an Igbo Muslim. Even in the East. But you are now telling us that there is no any Igbo Muslim, they were fake Igbos. So let me introduce you to my own Malam. Come on. A'udhu billahi minash shaitani rajim. Bismillahir rahmanir rahim. Wassalatu wassalamu ala sayyidina wa nabina Muhammad wa ala alihi wa sahbihi al-qa'il la an yahdi Allahu bika rajulan wahida khairul laka min humri ni'am. Fa ba'da, assalamu alaikum ya jama'atal muslimina wa rahmatullahi wa barakatuh. Kafin ci gaba da wazi da yaren Igbo, akwai bayanin da babban malamin babban Cinedu ya faɗa, almajirin ka, wanda wannan kalubale ne a wurin mu. Yace in ka je gefen kudu can za ga matan su tsiraru ba kin gane. To muna tabbatar masa insha Allah nan da shekaru kaɗan zamu canja wannan al'amari insha Allah. Kuma duk wanda yace ba Igbo Muslims to yawun sa ne kaɗan. A National Mosque Abuja muna da limamin Juma'a guda biyu. Akwai Professor Suleiman da kuma Ustaz Harun, Barista Harun. Duka limamin Juma'a ne kuma Igbo ne kuma sosai. To saboda haka addinin musulunci ba na Hausawa bane, gaskiya ba na Fulani bane, gaskiya. Shi yasa Allah subhanahu wata'ala yake cewa kul ya ahlal kitabi ta'alu ila kalimatin aqala rama sawa'un bainana wa bainakum alla na'budu illa Allah wa la nushrika bihi shay'an wa la yattakhidha ba'duna ba'dan arbaba min dunillah fa in tawallaw faqul ashhadu bi anna muslimun. Kul ya ahlal kitabi ta'alu ila kalimatin sawa'in bainana wa bainakum alla na'budu illa Allah wa la nattakhidha wa la نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله فإن تولوا فقولوا اشهدوا بأننا مسلمون. الله أكبر. Chineke na-ekwu akwụkwọ nsọ ya ahlal kitab. Unu bụ ndị Chineke nyere akwụkwọ nsọ. Ndị Chineke nyere gospel na ndị Chineke nyere law. Ta'alaw ila kalimatin sawa'in bainana wa bainakum. Bịanụ n'otu okwu nke na-ejide anyị ka anyị na unu bụrụ ndị na-eme ofu ihe. Gịnị bụ okwu anụwa? Allah na'budu illa Allah. Ka anyị ghara ife onye ọzọ na-abụghị otu Chineke, Chineke nke onye okike nke ihe niile. Wala nushrika bihi shay'a. Ka anyị ghara iji onye ọzọ wee nefe onye ọzọ na wee nefekwa Chineke.
so so ti Chineke nke kere ihe niile ka anyị ga-efe wala yatakida baduna badan arbaba min dunillah aya ha ewo mmadụ ka ọ bụrụ onye ọzọ a ga-efe na-abụ Chineke onye nke ihe niile fa in tawallaw ọ bụrụ na ịkpọ asa ka bịa bụrụ ndị bụ Muslim bịa nufe Chineke n'ụkọ nke ịkpọ isi n'ala bịa nu kwenye na eziokwu nke Chineke butere n'akwụkwọ nsọ ya fakulu shadu bi anna muslimun ọ bụrụ na ha jụrụ iwe iji wee bụ na ha bụ ndị Muslims gwa ha kwere na anyị nwa bụ ndị Muslims na anyị bụ ndị akpụ isi n'ala anyị nwere ndị kwenye n'otu Chineke na ndị amụma niile nke Chineke zitere and mgbọsị ikpeazụ Chineke ga-ajụ Jizọs na-asị ọ gị nwesị mmadụ fee gị ọ gị nwesị ndị mmadụ fee gị وإذ قال الله يا عيسى ابن أنت قلت للناس اتخذوني وأمي قال الله يا عيسى ابن مريم أنت قلت للناس اتخذوني من وأمي إلهين من دون الله قال سبحانك ما يكون لي أن أقول ما ليس لي بحق إن كنت قلته فقد علمته تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت علام الغيوب. Ya da kin wani lokacin fasara wannan aya da Hausa saboda ko wanda ba su ji yare. Game da bayanin da malam yayi mana na cewar wasu sun ce abba Allah akwai ɗaya ko biyu ku cikin ɗaya. Shi yasa Allah subhanahu wataala cikin Alkur'ani yace gobe kiyama zai ce wa ya kai Isa dan Maryam. Shi na lake ce ya Muhammad ka tuna musu wai qala Allah ya Isa ibn Maryam. A gobe kiyama Allah zai ce wa Isa ya kai dan Maryam anta qulta lillahi takzini wa ummi ilahin min dunillah. Qala subhanak ma yakunu li an aqula ma laysa li bihaq. So mbosin ki pazu Chineke ga-ajụ Jizọs ọ gị nwa gwara ha ka ha wolum na nne m maka Chineke wee fewe ha apart from Chineke onye ekike gị ihe niile Jizọs ga-asị subhanallah mba mụ kwuru dị ha nụwa in kuntu qultu faqad alimta ma yakunu li an aqula ma laysa li bihaq ọ naghị ekwesị ka m kwuo ihe m enweghị ike ikwu onweghị ka m kwuo ihe m enweghị ike ikwu in kuntu qultu faqad alimta ọ bụ na m gwara ha ka ha fee m ọ gị bụ Chineke na gị ka ama na ọkwa kwuru nke anụwa ma kuntu lahum illa amatani bihi ta'lam ma fi nafsi ọ gị ma ihe dị n'obi m wala alam ma fi nafsik mana mụ ama ihe dị n'obi gị wa anta innaka anta allamul ghuyub ọ gị ma ihe dị ihe niile nke onweghị onye ga-afụ onwe ya afụ ya so ihe na-ezikọ anyị na ụbọchị ikpeazụ onye ọbụla nwere anwa efe Chineke na-abụghị ụka nke Islam ofufe anụ wofel Chukwu anyị ha na ya inna dina inda Allahi Islam إن الدين عند الله الإسلام ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين. Chineke ga-agwa Jizọs mbọsị nke ikpeazụ ọ na-asị na inna dina inda Allahi Islam na ọsụsụ ụka nke Chineke na-ana mbọsị ikpeazụ bụ ọsụsụ ụka nke Islam. So ụka nke Islam wato agobe Allah subhanahu wa ta'ala ke cewa laila addini a wajen Allah shine addinin musulunci. Nan kada ka zata cewa duka annabawa larabawa ne akwai wanda ba larabawa bane. So sai ba su kira musulunci da cewa Islam bane sai ba yarin su bane ba harcin su ba. Amma manufan ɗaya shine me abawata Allah shi kadansa. Balaka zata cewa Nabi Adam wanda ba shi ba balarabe bane ya kira musulunci da cewa Islam bane. To saboda haka ko da yare aka kira musulunci abin da ake nufi da shi shine me abautawa Allah shi kadinsa. To saboda haka Allah ya ce inna dina inda Allah Islam. Addinin da Allah zai karba gobe kiyama shine addinin musulunci. Kuma shine duka annaba tun daga Nabi Adam Nabi Nuh zuwa Jesus Christ da kuma Annabi Muhammad sallallahu alaihi wasallam wanda shine cikamaki annabawa sun kira mutane zuwa ga bauta Allah shi kadinsa. So Chineke ga ne kuna su so kanka wannan tambo sai bazu kan Islam.
so ga kwani huwa ne ku wa man yabtaghi ghayra al-islam dinan falan yuqbala minhu wa huwa fil akhirati min al-khasirin onye ọbụla nwara nwe fee Chineke na-abụghị ụka nke Islam na Chukwu agaghị anata ụka ahụ falan yuqbala minhu Chukwu anyị ha anaghị mbọsị nke ikpeazụ wa huwa fil akhirati min al-khasirin and onye ahụ ga-eso na ndị gaghelu ụzọ so a na-ezikọ m na time eluo na achọghị m igbu oge nke achọghị m igbu anyị oge mana o nwere obere ihe m chọrọ ikwu za anyị ha kwuri kada kweta bayanin da nike so na yi da Hausa kafin mu ci gaba ko kuma dai an nuna mu lokaci yayi a lalle yana da kyau mu ma yanda ake ce su karanta su karanta Qur'ani dun su san me Allah yake faɗa a ciki su ma yana da kyau su mu ma mu karanta Bible dun mu gane me yake ciki akwai wata ayar da na taba ganin wani ke karanta wani Kirista ne wato evangelist ya ja wannan aya tazu John 3:16 inda yake cewa innahu hakaza Allah hakaza ahabba Allahu al-alam hatta bada banahu al-wahid likay la yahlukat kullu ma yu'minu bin bal takun lahu al-hayatu al-abadiyya yace dun tsanin da Allah yake so wa duniya kaga wanda bai san larabci ya ji wannan ce Allahu akbar an ja aya za iya rude shi da shi